chiwetara agụ na ebe ha so ndị ya anya ọ bụ na arụ adịrị ya a na-ejidezi ya aka o ji mkpa a na-adị mmadụ na-abịa ejide ya aka ndị nna m na-anwụ anwụ n'ọnụ ụlọ onye na-anwụ anwụ a na-ebuje n'ihe ụlọ ọgwụ ọnwụnwụ mana nna m nọ n'ụlọ nwụọ akpati eji nye nna m eburu ya na-agọ na-ekwupe na-ekwu ọ akpati adachiri adachi akpa m beria nna m bụ mmadụ gbara m ego moto m ji bịa nsi beria nna m bata onye m bi na bịa tichaa m ihe chụpụ m aha m bụ Oko Emmanuel Onyeka mana taa pepụl na-akpọ m Okwuruora ndị Igbo dị otu ihe m na-eme inyere mmadụ aka na atọmọtọ too much kama kịta ọ bụzi nke ego oge ụfọdụ bụ ị nụrụ ndị mmadụ ọgụ onye nkụzi si na onye a mara eme nsi onye nkụzi na o mete onye nkụzi pịa mmadụ ụtarị si onye nkụzi ka ihe onye ama eji pịa ya ụtarị so ife a bụ onye mbụ ndị mara akwụsị ya ọ bụ na nkwụsị ya ma m ihe ga-eme m ihe na-aya mbụ so Chineke ga-azọ m enwere m diabetes ebu m afọ 7 mara m na m bụ ya so oge m ji wee chọpụta ịma ọ bụrụ ihe niile nwoke na-agabiga ka ọ na-akọ mana ka m kwuo ya mbụ o melugo m arụ too much a na-ekwu ya n'iru ụwa niile adị m depressed oge ifo m ana m agwa ndị be anyị oge ụfọdụ ị na-achọ ịbụ onye ka mma ị chọrọ ịbụ onye a maka ị na-afụ doings ị mara ife onye a na-afụ n'ime ụlọ nọrọsọ m na isi ada adị m mma enwego m nsogbu na-echu m ụra abalị na ọ na-eri m nri na-arụ o nwere onye manya na Chukwu ife nna ya Chineke bụ arụ ike achọrọ m ụlọ na Lekki ma ọ na Abuja ma ọ na Dubai mee ka arụ dị m ike ka ndị ka ụmụ okorobịa ibe m ka m na-agba bọọlụ amala ka ịgba bọọlụ mana dị ute arụ m a sị m na mmelụ arụ na m nọ n'onwe ike ọma nnazi ọzọ oge m jere ụlọ ọgwụ just to check my sugar editen m n'ụlọ ọgwụ dọkịta sị na ọ dịrọ possible onye shuga ya dị na level a ịdị ndụ enwe m BP enwe m shuga enwe m neuropa nwere uye m enwero mana how I go and come ka m amarọ ị na-anya efu na mmadụ agba ụkwụ agbabeghị m akpa ụkwụ for more than 7 years anọ m na Saturday ụmụ akwụkwọ UNN kpọọ m si m na o nwee akwụkwọ ha na-achọ iwube kemgbe 4 years ụfọdụ n'ime ha si ewube akwụkwọ a agradate bụ mana ife a jikọta ha ọnụ and enwe ndị gbagote n'ala Igbo akpọgasị ka ha bịa nọnyelu ha dade mana eruzie dada afụ na ndị niile nwere onye bịa ha yọwa m si m biko m bịa and nna chiwetara agụ na ebe ha so ndị ya anya ọ bụ na arụ adịrị ya a na-ejidezi ya aka o ji mkpa a na-adị mmadụ na-abịa ejide ya aka ndị onye bụrụ model entertainment ya nọ na ya bụ ha nwabụ foundation ya nsị ka ihe na-eme nna ya sị na arụ adịrị ya nne ya anya fụ na onwere ego ọ bụkwa na onwere ego na onwere onye otu kwesị inwe bụrụ onye ọbụbụ chiwetara agụ na ejide nwesị ka m nwere 500,000 so seed n'aka ya ka mma na Chineke ọ ga-esi na ekpere ya wee gwọkwuo m ọya problem na abụrụ enwere m ego mana problem abụrụ ego onye arụ ike amara ihe onye nwere arụ ike na-afụ nsị ya kpelu m ekpere wee metụ aka n'anya anya ya metụ anya mmiri tee m n'isi nsị ekene dị Chineke Ahmed Musa oge ahụ bụ ya nwa bụ onye isi otu egwu Super Eagles Nigeria oge m kwuru maka Kingsley Obi ekwu win Olympic na 1996 gold medalist ka ọ bụ ama m na ife na-esi ike ife na-agba mana o nwee ogo mmadụ ekwesịrọzi ịgbada ma ọ rigocha ọ nọ afọ m ebe ọ nọ na-ele odu moto na-eje Nsụka na Ababa mgbe anọ m n'ụlọ ọgwụ dada eji drip wee mee broadcast si ndị Naijiria niile ha bịa ka enyere ya aka Ahmed Musa wee kpọba wee si nke ka ọ ga-esi nweta Kingsley Obi ekwu were nọmba ya nye Ahmed Musa wee sendere ya 2 million mbatasịfụrụ n'ụlọ ọgwụ aka m ji ife nji aṅụ drip n'aka chọrọ ya jee ebe ọ nọ wee mụ na ya kwuo okwu tinye akaụntụ nọmba ya ụmụ Igbo wee pawabi ya even ekwere ya nkwa employment na Enugu State Football Association emere m ya nna Mike Eja ha chọrọ m ya jee nwa nna anyị gụrụ egwu nke ko rọpụtara onwe unu taa achọrọ m ya jee ebe ọ na-ere ihe na-aba ihe ọ dọbara na eru dị 20,000 nsi na-agba m ya 1 million naira wee jezie na Facebook tinye akaụntụ ya si ndị Igbo niile ọgbọ na ndị mmadụ ama na ọ ka dị ndụ onwe ndị nọ na ata afụfụ ya ji ata afụ bụ na ndị kwesịrị inyere ha aka ama na ha ka dị ndụ abụ m mmadụ bụ ibe m na-arahụ ụra ana m echenji pil every month because ndị na-chekata anya mmiri ju m anya mana ịfụ m n'ụtụtụ m felu gị aka ha wayo mmadụ ife ngabiga n'abalị that is why oge ọbụla na-ata arụ dị ụtọ oke echiche ego a na-atụ ya da atụ ya n'aka m ndị mmadụ na-asị mmepe foundation na oge ụfọdụ mmadụ chọọ 1 million atụrụ ya 20 million isi ya na ife a bụrụ karịa ọ bụrụ ọrụ achọrọ m ibe journalist enide m nwa bụ Okwuruora ga-abịa jekwuru onye arụ adịrọ were akaụntụ nọmba mba Oko Emmanuel Onyeka tinye sitụọrọ ya ego mma kwụsị ọ bụrụ na o nwe onye fugoro ebe m tụchara mmadụ ego jee bịa ya nye m ego ya kwuo ka anụ maka aja m na-achụ bụ na onye ọbụla a na-eme fundraising m nwa ga-ebu ụzọ wee donate ya ọ bụrụ na aapụ m ekwere emepe mara eme aha aja m na-achụ na-agara m onye mụ na Chimba kama na nsogbu karịzi adị m efocus any 3 days mee nyere aka ịnụ na mmadụ anwụgo and nke kacha eri m arịrị bụ na ma ndị atụtara 40 million some of them na-anwụ mana ka ihe m ga-emekwe and imechekwa ihe niile o nwere ndị ga-akpụ gị n'ọnụ
ndị imeri kene gị ndị imere si na ọ gị gburu oge ọbụla esendịalụ m ozu onye nwụrụ anwụ nọ m gburu ya amakwa m onye ibu ịmakwa onye mbụ isi na isendịrị meseji na arụ adịrọ mma gị na m abịa si ihe bee akwa ka atụọrọ ya ego ọnwụnwụ nọ m gburu ya ibi na onwe ndị na-akọ m ọnụ kpọọ m ashị na o nwere ihe mma na-eme n'ụwa na m enwero karịa na ihe nna agụlụbụ ije na Facebook na-ebegharị akwa nsị akwa mmadụ ga-ebe sọlvụọ mkpa famili ọrụ ezigbo akwa ka ọ bụ ozi m nwere inye ịgwa ndị fụm n'anya bụ aka sie ha ike aka ha na-enyere m ajisi ike na Jehova na-akwụ ụgwọ ọ nwere ike oteki ya oge Okwuruora ndị Igbo na-ajisi ike n'ọrụ ị na-arụ n'ụwa na-afụ ya ndị Igbo na-afụ aka ị na-enyere ụmụ ogbenye ndị Igbo na-afụ ndụ ị na-azọ ndị onwe ka ọha ha jisie ike ihe ị ga-ama n'ụwa bụ ime enu ịnọ n'okwu ime ana ịnọ n'okwu ime ihe ọma ịnọ n'okwu ime ihe ọjọọ ụwa ga-akatọkwa gị ime ihe ọma ụwa ga-akọtọ gị na ọ bụghị na ha na-ekwu ihe ọbụla sọ ha ga-eme ka ị kwụsị ime ihe ị na-eme jisie ike ya bụ jisie ike ịda na mba n'ụwa na-afụ ihe ị na-eme ụmụ Igbo ebe ọbụla ha nọ ha na-afụ ihe ị na-eme ahụ na-ayakwanụ gị ị na-ene onwe gị anya nekwa ndụ gị anya ka ị wee nwee ike wee na-enyekwarụ ndị ọzọ aka biko nụ ndewonụ ndị be anyị ka mmadụ ihe unu che n'ihe onyonyo a daalụnụ Okwuruora ndewo ndeje